I trust my people. Is she not fighting herself now? Is she not fighting herself? Akwa ege ntị. Please like the video. Let us get the like button to 100. Okay, while we are still streaming live. See the kind of joy n'iru ndị be anyị na Finland. See the kind of happiness ndị nọ na village, ndị nọ na homeland. See the kind of joy ndị be anyị niile nọ na all over the world. This man wepụta ebe a, nọrọ ebe a, ọ nọ na-asị m stop. Stop what? Ana m eme analyze. Ka m mere analyze nke ndị DOS, ka m na-eme analyze onye bodo ọbụla pụtara hie. Okay, and ụnụ afụbe nke tọrọ bịa dị na nke mbe na-abịa. Agwa m ụnụ ka jecha Finland nata ole si na m ọnwụ na Finland, mana ha si ndị ndụ nata. Oh my God, I can never give chance anybody. Onye ọsọkwa anya wụrụ, sọkwa wụrụ nne m, ọsọkwa wụrụ nna m, even mụ nwa n'onwe m sef, I will fight myself. Ka anyị na-ege ntị na homeland. See the kind of joy ndị be anyị niile nọ na all over the world. This man OS bịa n'obodo okwu, I don't care. Ịbịa were chewa okwu bata inside Biafran government. That is the end. Or ịbịa say stop ife anyị na-eme. That is the end. Nobody. We have go far. Now we Biafra will decide. Now we Biafra will do it. I trust my people. I trust my people. See the kind of joy n'iru ndị be anyị na Finland. See the kind of happiness ndị nọ na village, ndị nọ na homeland. See the kind of joy ndị be anyị niile nọ na all over the world. This man wepụta ebe a, nọrọ ebe a, ọ nọ na-asị m stop. Stop what? Ana m eme analyze. Ka m mere analyze nke ndị DOS, ka m na-eme analyze onye bodo ọbụla pụtara hie. Okay, and ụnụ afụbe nke tọrọ bịa dị na nke mbe na-abịa. Agwa m ụnụ ka jecha Finland nata ole si na m ọnwụ na Finland, mana ha si ndị ndụ nata. Oh my God, I can never give chance anybody. Onye ọsọkwa anya wụrụ, sọkwa wụrụ nne m, ọsọkwa wụrụ nna m, even mụ nwa n'onwe m sef, I will fight myself. True, true. Ka anyị na-ege ntị. So that is the part. Okay, let us go to another part. A pillar. You don't support disturb Biafrans anymore. Tell them to donate, donate, donate. Armstrong said that Ada is also pointing the Islamic finger. Oh my goodness, my brother. Thank God you noticed it. I told him make us that. Go and meet all these big, big company. Borrow money from them. Jee meet all these heavy, heavy people nwere ego. All these people nwere plan. All these engineers nwere ezigbote ego. Jee butebe ego, butebe nnukwute ego. Every time ị bịa ebe a na-enye anya gwa Biafrans a na-atụ ego. Ị bịa ebe a etiri anyị aka n'obi all the time. Do you know how they sacrifice to pay? Even if you are 5%, five, five, five eje mma, kaba wetere, or one eje mma, you know how they suffer to get to bring that money. Every time in na-eti aka n'obi here. Let me tell you something. There is the people who are check come. Mgbe ahụrụ na ha donate, onwe ndị na-agwa donate, chaba hapụ ego fa ji zụọ ụmụaka fa, nye ụmụaka fa nni. Ọ bụ ndị achị ha na-eweta. Every time ị bịa ebe eti aka n'obi. Who force you? Who? Are you the only person? Other countries nwere independent. Onye ọbụla nwere mmadụ onye na-apụta na social media eti aka n'obi all the time. If you do something for your people, don't complain. Do it with your happiness, with your joy. But every time ị pụtara ebe a na-ekwu ya, means that you don't do it with your heart. Achọrọ nkwa this man na-apụta nwayọọ nwayọọ. I don't want to talk talk. Achọrọ sọ nka m fụlụgodo ibe this man na-ekwu. Oge nkele, go and search your conscience. The only thing that I will have venue where we And before ị na-apụta eme ife anyị na-eme, conscience, search your conscience. Ọwụ na nwanne Ifeanyị Ụba.